Maazị Obi ana m anụ na ntị edogbukara aka ịma Igbo na-adị ekwubu okwu si n'ọsọsọ onye nzuzu onye iberibe bụ onye amaha na nwanne ya bụ ọbịa ebe o si na gbatakwụrụ nnọrị nne ndị ụlọ akwụkwọ agụpụ ụzọ agụpụ ọnụnụ otu a ka ọ dị anyị abịago n'oge ilu Igbo ilu Igbo pụrụ iche mana ịmụ na tozi na ụdị Igbo mụrụ omenala bụ na ọsọ ya bụrụ nwanne gị mmadụ bịa ha na be gị ga-eburu ụzọ saa ya ụzọ ị ga-enye ya ọjị maka agụpụ ụzọ agụpụ nna m ukwu nke ọjị ya Igbo bụ Igbo mekanụ ya ekpere m bụ ọbara nga mmadụ gbule m ya bụ na ya ebidonu ya lawakwanụ mgbugbu apụ na ya n'azụ ọ ka ọ dị afụgo m ọjị chere m n'ihu ana m asị ahụ ọjị ịma na ọjị adara n'oyibo and ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede agbanyekwa na Igbo tiri ozu na ọjị Igbo okwu maka ka anyị si eme ya na tupu m aga ọfọ ọjị ka m wepụgodu alaruo akata na ọjị ruo ụlọ okwu onye chere ya otu a ka ọ dị Igbo bụ Igbo na-egere m n'oge ozi aga ọ bụ n'aha Jizọs Chukwu abịama ekekere ụwa anyị eche ego ọjị a n'ihu na mbọchị taa anyị bịara n'ilu Igbo a sị na ọ na-abụ ọjị pụta obodo edere otu a ka ọ dị anyị na-asị ndụ mmiri ndụ azụ ise ndị Igbo na-ele anyị na mgbe awa unu afụgo na ọjị echego m ụlọ ọjị n'ihu na-ekpekwa ekpere nọ n'elu ya ana m asị na anyị ga na-eje na-abata ise nke anyị chiri anyị zelu ise anyị ga-ata ọjị atata ahụike tata ndụ ise tata agamniru ise wee na-asị na ọ ga-adịrị anyị mma ise na nkwọ dịrị anyị mma na eke afọ orie ise ọ ga-adịrị anyị ncha na mma ana m asị n'ike na ọbara Jizọs na ọjị a ga-ewetara anyị ọmụmụ nwoke ọmụmụ nwanyị ise ọjị a ga-ewetara anyị udo ọjị a anyị na-ayọ na ọjị a ga-abụ ihe ga-ewetara anyị udo n'etiti ndị Igbo niile ise wepụrụ anyị ọnwụ wepụrụ anyị efu wepụrụ anyị onwe ike ma gọzikwana ihe niile anyị na-eme na ndụ ana m asị gị onwe gị wetara ọjị a akpa iji weta ya Chukwu ya gosi ya mmaji pụrụ mmaji ise onye aka ọ dị n'aha Jizọs amen anyị nwere ndị na-azụ ahịa anyị ga na-azụ na-azụkwakwa ma ndị na-aga ụmụaka Igbo na-aga Malaysia na-aga Asia na-aga mba dị iche iche na ha ga na-aga na-anata maka eje anyị ọ bụ isi ije otu a ka ọ dị ana m asị ekekere wee hara n'anyị makwa bịa gozie ilulu Igbo maka ọ n'oge ilu Igbo ka anyị nọ nke bụ eziokwu mmanụ n'aha Jizọs ka m ji gojuo ọjị a ịhụna na ọjị ọkwa ọjị Igbo ọjị Igbo chara acha maazị gwa m ka ha na-etuzide gị mụawụ chief omenka ka a ji malụ m omenka udo nna m omenka ya gaziela anyị ịma akara m anaghị eto oge anyị bidoro mana m na-eche eke ma ebe chizu ka agba n'ọjị maka orutu chiri ya mba enwe ha mma ya ka agwa ọjị taa ọjị nna ọjị nke agba ịma na Igbo na-atụ n'ezi ọ na-eme a na-emekwa ele o juru oyimiri ọjị agbakwa ịtọ oyi ya ọ n'ọjị m ịmara ma gbanyere nwa nwa nkenke na amụ ha ka esi aṅụ agbanyekwara na-abịa n'omenala Igbo aka ndị ka eji biri mmadụ nkwụ ndị makwụzi ka isi agba aṅụ
ọ dịgo chee asị nwaanyị ngwa who are you ya ehugharịa asị who are you again ya ehugharịa ajụrụ who are you again ya ehugharịa ya sịgharịa ogwe onwe gị who are you isi m who are you na-ehugharịa ịgbagwo ọzọ ya ehugharịa ịnwa ya Igbo na-ada atụba n'inu si na na-eme ata ha na kọkọrọ nwuche ụmụazị agba na ahịkọ ma chefuzie na ọ bụghị ihe nyaba aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ọnụ onye asị hugharị onye ehugharịa ọ ka nghọta ya dị maka uche bụ akpa onye ọbụla koro nke ya ọ ka egosikwa ya n'okwu wee bụrụ ka ụdị lulu Igbo bụ Igbo anyị emere n'ọjị maka gị onwe gị na-ekiri anyị na mgbawa ọjị Igbo na-amasịkwana gị ebe ọ bụla ị nọ ịma ndị ugwu ndị Yoruba na-akọ ọjị ndị ugwu a na-ata ọjị na-ata ya nke dị egwu ata ya gwụgwụ ata gworo ya ha na-ata ya nke mana ndị ọwụ ndị Igbo na-ejinye ọjị eme omenala akpọnyere ọjị ugwu udodi ịma na ụmụazị a mụziri ugbu a na-echere na ọjị bụ egote ọjị eti ya na friji mbọsị a chọrọ ime ya ga were nwa ọjị taba ịghọtago mere Igbo ji kwuo n'inu na nwata na-egbu mma ma ọ na-ekecha anya mana ana m atakwa ọtụtụ ụmụaka ụta agaza na m achọbụ isi ọcha jee n'ụzụ o si na nne na nna mụrụ ha maka na ọ bụ na nne na nna gwara anya bụ nwa ihe abụọ ji ntụ aka isi eme ya maka na omenala bụ nke si n'aka fere aka wee ruo ndị aka ọ ya ekwe ụmụaka mara ọkwara ihe a ji akọwa na ụmụaka toro n'okpuru nna ha na-amụta omenala dị iche iche nke bụ eziokwu mụtakwanụ ihe a na-ewepụ n'anụ tupu eribe anụ ya ga Igbo ji tụọ n'ilu na nwa ma nne ya ma ndị mbụ ya wee bụrụ biko na ụmụ Igbo unu gbaa mbọ na-akpọrọ ụmụ mụ na adara akpọrọ ofe unu kpọkọtafa nso kọwarafa ife omenala bụ ada na-akpụ osisi biko were ya bụ ekene bugere ndị ekenye maka ewetu ndị okenye ụmụaka kara atago ya kpọ ya ebe nụnụ nke ịnwa okwu ada nwanne mmadụ abịa nchekicha ya bụ okwu bụ na akọ na uche dị n'ije ije aha ịmara nna si na-ebi nta bugedere ntu n'ahụ ya niile ma hapụ onu ya ewee jụọ ya ebi nta gịnị mere iji pụcha n'ahụ niile hapụ ọsụnọ maka ụbọchị omenenyo ụmụnna fụ ebe a ejide aka ọkpọjụọ n'ahụ ike ụmụnna biko nụ ụmụnna wajike ana m asị ihe ọ bụla ị na-eme na ndụ biko ewugodo n'ụjọ mmefu nke ụmụnna ga-ahụ ha si nke a ka anyị kwuru maka nke a hapụkwanụ debe ịma alụ ọnwa mụ na ya na-ekwu okwu n'otu nzukọ ọ sị na mmadụ bịa na-arụ akpọ ya na bekee abọmime ụlọ ime ememe ọ bụrụ abọm ụmụnna o nwere ka ị ga-esi mee ọ bụrụ abọm lokal gọọmenti mana arụkwa ahụ karịzi ọba abomination ịmara dị arụ agbagotego ịma abomination bụ okwu Igbo anyị akpọ na abomination ya baa na nke ndị oyibo na-akpọ mpụ n'iti nke bụ eziokwu ya mere gị bụ onye Igbo ịbụ gosi aga n'ahịrị maka osi na dị a sị na onye jebiri ije ruo ụlọ ilu Igbo bụ ihe dịrị gị dịrị mụnwa ịnwa ma tinye n'ọrụ mụọ anyị nwa bụ ndị nọkịta ga-etinye ya n'aka ụmụ anyị maka na agadi nwaanyị jere ụka ka a sị ya onye ekere ọsị na nna ya kere rie ego asị ya mba na onye kere ego bụ Chukwu na ọba nọ nna gị okere rie ego maka nwaanyị anọ na di jezie ịkwa aka n'isi na mmiri Chukwu asị ya kedu onye kere gị ọsị na nna ya kere rie ego ya mere ka o si na ụdị aha nka Maazị Anthony Anabara onye ụmụ m bụ Obi Innocent Chidebere na-atụ nka ka anyị chọọ na owere nchuo otu a ka ọ dị maka na mgbada ekotezi anụ ana m anụnụ adụ